bio Chineke wo toro gede Nam na so yo wa ko bio Onye kere wa na so yo wa ko bio na me le Nam bia Rabbi Okwan nwa Rabbi okwan hey machana mmawo mmago orikwa mma hey ito chana nwantakịrị nya mgbe wo maazi the kind shit where you shit the kind pod where pod you asa inye katro I want ihe na area for giri odide giri a conversion giri onye elu area katro ewezigam ino that in ma Chineke I kept you alive thank you biko nwa m ụmụ ihe m ga-achọ ka egopụtara m enwere nwanne m nwanyị Augusta nọkwanụ America ada New Jersey ka wee ọ na America ha sendara m ego amadụ m ego ịma ihe ọbụla si na akwụkwọ arị akwụkwọ ha sendara ihe edere na amadụ m biko nwa m nyejere m aka gụpụtara m ihe gwa m ihe ọ pụtara maka ihe m gaji gba ama Hausa ihe niile edere nga agụọna m ya ele ihe ọ pụtara ihe asị m mee ihe a ọ sị Utodia is a woman married in Ndoki Kingdom. She is a New Jersey sweetheart whose husband is Honorable Chief Sir Omo Rentals, KSC, CEO Omo Rentals Global Oil, Electric and Gas. She is a beautician, import and exporter. Hey, I know. She deals in ladies, menswear, shoes, handbags, traditional clothing, beauty supplies, and etc. etc. I said, when I get it, when I have been in New Jersey, America. New Jersey, America. Kwebe happy, etc. etc. Kwebe hano. Aba we etc. etc. New Jersey kahano. Etc. etc. mi kukwelele ihe ke ha. Etc. we hindo ozo di iche. Di iche wo go do ke kam ni kwele ego le ka okporo ahụ ọsọ onyere m. Owe ko ego na ebe a. Owe ego na ebe anya wo birthday shout out. Asigi di ya na wage na gi nyere ya aka tere ha mkpu na taa 13th of April wo birthday nwunye ya New Jersey sweetheart onye edere ebe a. She help her wife to tell the world that today is her birthday. Mtiembo nyanye dị mego aga m eti ya n'efu onye ọbụla ga-eti mkpu tie ndị niile na-aga na redio aga eti mkpu enye ha ego edeji ahụ ebe niile jesi seta ma oyil ga-ayụla nna na oyil na-aga ebe niile ma wụchicha ede m ga-ejire dọla m gbapụ ga na-agaji ama Hausa ka m ga chenji ego anyị ma mma weta ama Hausa na asị m agaga chenji ego jiri nwayọ ha ga-enye gị ego ghọtara mana ọ ka inyere ha aka nwunye ya dị oke mkpa nwunye ya ọ lọvụ nwunye ya tụma ọ chọrọ iselebrate nwunye ya na grand style ka ọ ga-eji eme lọvụ ọwụ yenye lọvụ nwunye ya gwa ahụ direct I love you dana isi m onye dị m ego ọ ga-enye gị ego ichicha mkpu niile ala onye ọbụla ị hụrụ ị na-aga n'ụzọ na onye ọbụla ị hụrụ gị gwa ya na taọkwa New Jersey sweetheart taọ birthday CEO Omo Rentals Electric Oil and Gas taọ birthday nwunye ya onye ọbụla abịawa yotala ona celebrate in a very grand style phone meji jo to shiri gna nke fegida aka no gba buri efepa ama m onye wu ụmụazụ ụda ihe unu kuru n'anya nwere ike megide aka no da ka ndokwa ya tepeto gị ifepu ngwala a na-ejide n'isi go gementi taa wo birthday nwunye Omo Rentals sweetheart Omo Rentals the CEO of Ogini Rentals Oil and Gas and Electrical okwaya taa birthday nwunye ya New Jersey sweetheart the husband loved the wife too much outside gwa uno gom na ngudi Filipia ihe m sima agwago taa wo 13th of April our birthday nwunye Omo Rentals the New Jersey sweetheart taa birthday nwunye ya 13th of April otum gwa uno gom ele ihe ndị gabata ala n'ibu ọrịa n'ahụ happy birthday Lolo CEO New Jersey sweetheart nwanyị ọma ịgọlọ gbanyụrụ ọnwa the beautician a philanthropy ezegi izaga ezege nọ na nwa amụrụ gba egbe bum happy birthday yo onye nụ ya kọrọ ibe I celebrate the grace of God. If I celebrate with them I become a celebrity. But if you see good thing and you don't celebrate good thing will never happen to you. I celebrate my sister. Omo, sweetheart, New Jersey. Happy birthday. Augusta nwunye m nwanyị ọ sị iwe ezigbo mmanụ to ha.
Augusta told me how good you have been to her. And he said, anybody that come across you must smell your goodness. Your husband do not sleep without talking about you. As he mene ora, ne mene ndem madu, mani mebedri chifimo. Bikongo ulo send the other my own gift. Send the other my token. Through my account, Yawazam, become my as a woman. After this birthday, you continue to celebrate. Long celebration. Jesus.